Akwụkwọ onye amụma Izikiel isi nke 7. Okwu Jehova wee ru m ntị, sị, Ma gị onwe gị, nwa nke mmadụ, otu a ka Onyenwe anyị Jehova sịrị n'ala Ijipt, Ọgwụgwụ, ọgwụgwụ abịakwasịwo nkuku anọ nke ala unu. Ugbu a ka ọgwụgwụ dịkwasị gị, m ga-ezitekwa iwe m n'ahụ gị, kpee gị ikpe dị ka ụzọ gị niile si dị, m ga-etinyekwasị gị ihe arụ gị niile. Anya m agaghị emekwara gị ebere, m gaghị enwekwa ọmịiko, kama ụzọ niile gị ka m ga-etinyekwasị gị, ihe arụ gị niile ga-adịkwa n'etiti gị, unu ewee mara na mụ onwe m bụ Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, Ihe ọjọọ, otu ihe ọjọọ, lee, ọ bịawo! Ọgwụgwụ abịawo, ọgwụgwụ ahụ abịawo, o tetawo n'ebe ị nọ, lee, ọ na-abịa. Chi ọbụbọ abịakwutewo gị, gị onye bi n'ala ahụ. Mgbe nke gị abịawo, ụbọchị nke gị dị nso. Ọ bụ ọgbụgba aghara, ọ bụghị iti mkpu ọṅụ, n'elu ugwu gị niile. Ugbu a na nwa mgbe nta ka m ga-awụkwasị gị ọnụma m, mezukwa iwe m imegide gị, kpee gị ikpe dị ka ụzọ gị niile si dị. M ga-etinyekwasị gị ihe arụ gị niile. Anya m agaghị enwekwa ebere, m gaghị enwekwa ọmịiko. Dị ka ụzọ gị niile si dị ka m ga-etinyekwasị gị ihe, ihe arụ gị niile ga-adịkwa n'etiti gị, unu ewee mara na mụ onwe m bụ Jehova na-etigbu. Lee ụbọchị ahụ! Lee, ọ na-abịa! Chi ọbụbọ gị apụtawo, mkpanaka agbawawo okooko, nganga amawo ifuru, ihe ike ebiliwo ịbụ mkpanaka nke mmebi iwu. Ọ dịghị nke ga-afọdụ n'ime ha, ma ọ bụ n'ime igwe mmadụ ha, ma ọ bụ n'ime ihe ha, ọkaaka adịghịkwa n'etiti ha. Mgbe ahụ abịawo, ụbọchị ahụ eruwo nso. Ka onye na-azụ azụ ghara ịṅụrị ọṅụ, ka onye na-ere ere gharakwa iru uju, n'ihi na iwe dị ọkụ dịrị igwe mmadụ ya niile. N'ihi na onye na-ere ere agaghị alaghachikwute ihe e rere, ọ bụ ezie na ndụ ha na-adịkwa n'etiti ndị dị ndụ. N'ihi na ọhụ ahụ dịrị igwe mmadụ ya niile, ọ gaghị alaghachi, ọ dịghịkwa onye ọ bụla ga-eji ajọ omume nke ndụ ya mee onwe ya ka ọ dị ike. Ha afụwo opi ha, dozie ihe niile, ma ọ dịghị onye na-eje agha, n'ihi na iwe m nke dị ọkụ na-emegide igwe mmadụ ya niile. Mma agha dị n'ezi, ajọ ọrịa nke na-efe efe na oke ụnwụ dịkwa n'ụlọ. Onye nọ n'ọhịa ga-anwụ na mma agha. Ọzọ, onye nọ n'obodo, oke ụnwụ na ajọ ọrịa na-efe efe ga-erichapụ ya. Ma ndị ha gbapụrụ agbapụ ga-agbapụ, nọrọ n'ugwu niile dị ka nduru nke ndagwurugwu. Ha niile na-ekwo akwa, onye ọ bụla n'ajọ omume ya. Aka niile ga-akụda, ikpere niile ga-abụ naanị mmiri mmiri. Ha ga-ekekwa akwa mkpe n'ukwu ha. Oke ọma jijiji ga-ekpuchikwa ha. Ọ bụkwa ihu niile ka ihere ga-eme, n'isi niile ha ka nkwọcha isi ga-adịkwa. Ọlaọcha ha ka ha ga-atụfu n'ezi niile, ọlaedo ha ga-aghọkwa ihe ịsọ nsọ. Ọlaọcha ha na ọlaedo ha agaghị enwe ike ịnapụta ha n'ụbọchị nrubiga oke nke iwe Jehova. Ha agaghị eme ka afọ ju mkpụrụ obi ha, ha agaghị emejukwa ngịrị afọ ha, n'ihi na ihe ịsụ ngọngọ nke ajọ omume ha ka ọ bụworo. Ma ịma mma nke ihe ịchọ mma ya, na mbili elu ka o doro ya, ma onyinyo dị iche iche nke ihe arụ niile ha, na nke ihe niile ha nke jọgburu onwe ha ka ha mere n'ime ya. N'ihi nke a ka m meworo ya ka ọ ghọọrọ ha ihe ịsọ nsọ, M ga-etinyekwa ya n'aka ndị ala ọzọ ịbụ ihe nlụta n'agha ha, M ga-ewerekwa ya nye ndị na-emebi iwu nke ụwa ịbụ ihe nkwata, ha ga-emerụkwa ya. M ga-esikwa n'ebe ha nọ chegharịa ihu m, ha ga-emekwa ka ebe nzuzo m ghara ịdị nsọ, ndị na-eme ihe ike ga-abakwa n'ime ya, mee ka ọ ghara ịdị nsọ. Mee ịyagba ahụ, n'ihi na ala ahụ jupụtara n'ikpe ọbara, obodo ahụ jupụtakwara n'ihe ike. M ga-emekwa ka ndị ọjọọ nke mba dị iche iche bịa, ha ewee nweta ụlọ niile ha. M ga-emekwa ka mpako nke ndị dike kwụsị, a ga-emekwa ka ebe nsọ niile ha ghara ịdị nsọ. Mkpa abịawo, ha ga-achọkwa udo, ma ọ dịghị. Mbibi ga-esochi mbibi bịa, akụkọ ga-anọchikwa akụkọ, ha ga-achọkwa ọhụụ n'aka onye amụma, ma iwu ga-alanarị onye nchụàjà n'iyi, ndụmọdụ ga-alanarịkwa ndị okenye n'iyi. Eze ga-erukwa uju, onyeisi ga-eyiri ịtọgbọ n'efu dị ka uwe, aka niile nke ndị ala ahụ ga-amakwa jijiji. Dị ka ụzọ ha si dị ka m ga-eme ha, m ga-ejikwa ikpe niile ha kpee ha, ha ewee mara na mụ onwe m bụ Jehova.